Ajụjụ m bụ onye lele ụwa si ikwu nne ya o nwere need ije na mmiri ikwu nne ya jekpe ilu ọma o jere agazili ya. Ọ bụ ajụjụ m. Ajụjụ amaka. Ihe ajụjụ ji wee maa mma bụ na nke mbụ na mmadụ ebugoro ụzọ mara ihe bụ ikwu nne ya. Na ndị be anyị si na nwadiana bụ eke. Ihe bụ eke na ala Igbo bụ na Igbo adịghị egbu eke. Na ihe ọbụla eke na-eme ngalari na ebe ndị ide mmiri na-asọ eke na-abịa efu ebe eke na-agafe na toroto etu a efu na eke na-eme ngala. Ihe eke ji eme ngala bụ nọọ ihe ebe ide mmiri ji azụ ide mmiri maka na eke ide mmiri ka ọ bụ. Ya bụ na Igbo na-ekwu n'okwu si na nwadiana bụ eke na onye ọbụla bụ nwadiana bịa be ndị nna ochie na a na-anabata ya rinne maka na ọnwa ka ọ bụ na onye bịa be nne ya na obe nne ya na nne ya anabata ya. Ya bụ na onye ọbụla jee na mmiri ikwu nne ya wee kpee ilu ọma ma ọ yọọ ayịyọ ọbụla bụrụ na ya bụ aka onye ahụ dị ọcha n'aka nne ya dị ọcha bụ nne ya si na obi a wee pụ ya bụ onye ga-enwe ezigbote awele nwee ezigbote ngọzi pụrụ iche na ọ jee na mmiri ikwu nne ya wee kpee ilu ọma maka na Igbo na-ekwu n'okwu si na ọsọ chụba nwata ọgbana ikwu nne ya. Ya bụ na onye ọbụla jee n'ikwu nne ya kpee ilu ọma ji ngọzi pụrụ iche ana. Ịghọta ihe m kwuru?